Akwụkwọ nke Esta, isi nke 6. N'abalị ahụ, eze anọghị n'ụra, o wee nye iwu ka e bute akwụkwọ ndekọ na akwụkwọ ihe mere eme ma gụọ ya n'ihu eze. A hụrụ na edere na Mọdekai kwuru maka Bigtana na Teresh, ndị ọrụ abụọ nke eze, ndị nche nke Dora, ndị na-anwa ime eze Ahasuerọs aka. Eze wee sị, olee nsọpụrụ na nsọpụrụ e nyere Mọdekai maka nke a? Ndị ọrụ eze ndị na-ejere ya ozi wee sị, emebeghị ya ihe ọbụla. Eze wee sị, onye nọ n'ogige? Ugbu a Heman abanyela n'ogige dị n'ime nke ụlọ eze ịgwa eze okwu gbasara ịkwụgbu Mọdekai n'osisi ọ kwadebere maka ya. Ndị ohu eze wee sị ya, lee, Heman guzo n'ogige eze wee sị ka ọ bata. Mgbe Heman batara, eze sịrị ya, gịnị ka ị ga-eme nwoke nke a? Eze chọrọ ka ị sọpụrụ. Heman wee chee n'obi ya sị, onye ka eze ga-asọpụrụ karịa m? Heman zara eze sị, nwoke eze chọrọ ịsọpụrụ, ka e wetara ya uwe eze. Eze chọrọ iyi ya ịnyịnya eze na-agba, ka etekwa okpueze eze n'isi ya, ka enye ya uwe elu na ịnyịnya ahụ n'aka otu n'ime ndị eze kacha mma, ka eyikwasịkwa nwoke eze chọrọ ịsọpụrụ, ka ọ gbaa ịnyịnya ahụ n'okporo ámá obodo, na-akpọsa n'ihu ya sị, otu a ka a ga-eme nwoke ahụ eze chọrọ ịsọpụrụ. Eze wee sị Heman, mee ngwa ngwa, were nri na ịnyịnya ahụ dịka i kwuru, mekwa ya nye Mọdekai eze, onye nọ n'ọnụ ụzọ ámá eze. Hapụ ihe ọbụla niile i kwuru. Heman wee nara nri na ịnyịnya ahụ, yipụ uwe Mọdekai, wee duru ya laghachi n'elu ịnyịnya ya n'okporo ámá obodo ahụ, na-ekwupụta n'ihu ya sị, otu a ka a ga-eme nwoke ahụ eze chọrọ ịsọpụrụ. Mọdekai lọghachiri n'ọnụ ụzọ ámá eze, ma Heman lọghachiri n'ụlọ na-eru uju, kpuchie isi ya. Heman wee kọrọ Zeresh nwunye ya na ndị enyi ya niile ihe niile merenụ ya. Ndị amamihe ya na Zeresh nwunye ya wee sị, ọ bụrụ na Mọdekai si n'agbụrụ ndị Liwes, onye ị malitere ịda n'ihu ya, ị gaghị eguzo megide ya, kama ị ga-ada n'ihu ya. Mgbe ha ka nọ na-akparịta ụka na ya, ndị na-ejere eze ozi bịarutere ma mee ngwa ngwa duru Heman gaa n'oche Esta kwadebere.